Ntị ndị mmụọ dị n'ọfọ. Ihe mere ntị ndị mmụọ ji ka nọrọ n'ọfọ bụ la ọfọ dọrọ ndị Igbo aka la ntị sị na ha na ha ejikwere ya baa n'ime ebe a na-achọ Chineke. Ọfọ nwere ike ịgbaghara onye ji ya hie na họteelụ dịka onye Igbo, maka na o doro ya na ọkwa maka ịchọ Chineke mere onye Igbo ji na-ehi na họteelụ. Mana onye ọbụla ji ya gaa ebe a na-akọ akụkọ ndị ọcha, onye ọbụla bụ ezigbo onye Igbo ji ọfọ dị ire, o doro ya anya, maka na ntị ndị mmụọ nọ n'ime ọfọ. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo. Ihe ọzọ ndị mmụọ na-aka etinye ntị bụ ikiri. Ndị Igbo atụọ ya lelu, ọ na-eme akwa ikiri ndị mmụọ aṅa ntị. Igbo mma mma nụ! Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Chabọọlụ ọ na-eme agụpụ ụzọ agụpụ ọnụ. Anyị si ihe ọma mere ibe m ya mere m, nke mere m ya mekpere ibe m. Anyị si ndụ ndụ nka nka, ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụna. Anyị si ka nrọ ọma anyị pụta ihe, ka nke ọjọọ soro nrọ laa. Ọ ga-adịrị Igbo la mma. Ntị ndị mmụọ nọ n'ọfọ. Tupu anyị na-aga n'iru, onye Igbo, ọ bụrụ na nzu, odo, ose ọjị, ufio na ọjị na mmanya nkwụ, ngwọ ma ọ mmanya ọkụ na ọ na-eme gị ihere dịka onye Igbo, ọ bụla ọ na-asọ gị oyi, achọrọ m ka ị mara na onwe gị na-asọ gị oyi, maka na omee Chineke na-amaghị ama na ị bịara ụwa n'ala Igbo. Ihe m na-asụ Igbo, biko were ntị onye Igbo na obi onye Igbo. Ntị ndị mmụọ dị n'ọfọ. Ọfọ a wekwere n'onwe ya nye Igbo na obi ọma ya, sị ma nwoke ma nwaanyị ya jide ya, mana ọ ya nwa bụ ọfọ maka onye ji ya. Ọ bụrụ na dibịa gwọcha ọgwụ ma ọ kụghị ya ọfọ, ọgwụ a na-adị ire. Ọgwụ na-enwekwana nsọ anaghị adịkwa n'ire dịka onye Igbo. Onye Igbo bụ onye gboo. O nwere ọtụtụ ihe nrita anyị natara n'aka Chi kere anyị dịka ndị Igbo. Ejikwene maka akụkọ nwa bekee zonarị onwe gị ihe ọma ndị ahụ niile juru n'ala Igbo, n'ime omenala Igbo, ka ọ wee dịrị gị la mma dịka onye Igbo. Oji ọfọ kelere Igbo. Ozi a si olu okoro na-apụta. Igbo